Ọ mụ ka o si n'aka. Ọ mụ zuzuru were ụkwụ m na-agba wee jee ebe nwoke ma nwa amadi a mepụ ọnụ na-asụsụ. Ọsị a mụtara nwa, ọsị a ka Chineke nyegara ejima were m na-ata ncha. Ọnwụ m ụkwụ m ọzọ bịa ya gbuchie ya. Hai! Nna m ukwu. Nna m ukwu, nke iru gị dị etu a, eh? Ka onye ọ na-ese gịnị? Kedu nke iru gị dị etu a? Hapụ m aka! Nneka, hapụ m aka! Ihe na-esere m na ọ na-ewe m bụ ihe niile gbasara gị n'ime ụlọ a, ihe niile gbasara ime ụlọ a na-ewe m iwe. Ọ na-afụ m ụfụ n'obi. Ngwa, wetuo obi o. Bịa ka anyị baa n'ụlọ ka m bunye gị nri, isi ala ike, kọọrọ m ihe. Hapụ m aka! Ee, gị mụ na gị baa n'ụlọ. Nneka, ka njụkene gị ajụjụ. Ori oge ị nọ ma n'ụlọ a, ịtụba atụ ịmụba amụ. Ori oge ị nọ ma n'ime ụlọ a, onwebe ka esi efu otu afọ ịbụọ ịtọ nnọọ ise isii isii iri iri na-eji 11. Ị na-ahụzikwa esi mkpụrụ nnu onye tụrụ m debe n'ime ụlọ ojido m na-eti epele. Nneka, nwa bụ ihe na-enye m nsogbu, ihe na-afụ m ụfụ bụ nwa. Ndị mụ na gị na-eje n'ụlọ a, ahụbeghị m akwa nwa, anụbeghị m mkpa, anụbeghị m mee. Lele ka isi azị ezi, ịzagide na-ezi ezi, ọ bụ irube ịmụta nwa. Lele isi gị, nọrọ ebe a ndị mmadụ were m na-ata akị. Hai! Chineke, Chineke nna, Chineke nna, biko gịnị? Chineke gosi kere m ọ bụrụ sọ ofu nwa. Chineke mere nke imere ụmụ nwaanyị ibe ma ọ bụgote na mmefie m. Chineke biko. Chineke letere m isi otu ụmụ Nneka, nwaanyị. Nneka, Nneka, lee m anya. Wetuo obi. Ihe m chọrọ ịgwa gị taa bụ wetuo obi. Nwa ụzọ si gwa gị okwu were gị iwe, wetuo obi. Mana ofu okwu m chọrọ ịgwa gị n'ime ụlọ a, naanị m bụ sọnsọ ofu nwoke nna m mụtara. Naanị m bụ ofu nwa a mụtara n'ezinụlọ a. Nna m agbadakwuone. Lee m anya ka m gwa gị eziokwu. Lee m anya ọfụma. Ekwuone m n'obi m mgbali ebego. Ejere m be nna gị lụta gị maka ezi agwa gị. Alụtara m gị doni tọrọ m atọ. Njekwa kpọrọ gị ijide ihe niile dị na mmikọ mịa m ka ọkpụkpụ mịa ụtụrụ. Lelee n'ihe anya amakwu m na-akpụ abụọ na ị na-abụ. Ihe m chọrọ ịgwa gị na-abụ m eje kpụrụ nwaanyị ọzọ lụọ. Mkpụrụ nwaanyị ọzọ mbata n'ụlọ a, lụọ ya. Mba, na nna anyị kwu orube nke otu a. Nke nke bụ na orube nke otu a. Na ọ bụgodị na ụmụ ụzọ ọzọ esi eme n'elu, anyị jechọọ ndị mụrụ nwa, anyị awụrụ ụwa ịpụọ na-aba. Nne! Ihe ị chọrọ nna Chukwu siri ike m mpọ nje kpọrọ nwa ama ma ọ bụ onye ohi ma ọ bụ onye ama ma ọ bụ onye akwụkwọ na-adọ ma ọ bụ onye ara dị n'agbụrụ ha nwụrụ mkpọrọ kputebe m. Mba, nna ya. Mụ bụ ụkwa ana m azọ pịazi na-agwọtọ. Nneka, mma alụ nwaanyị ọzọ. Ee, nna kwe ka ọ ya dị. Nna m ukwu, biko sienụ ngwa ọbụla ka ihe ma obi adịghị mma, nsogbu adịrọ, mana ka m kpọta enyi m nwaanyị. Hapụ m. Hii. Ee. Ee. Anyị na-eche. Bịa nwaanyị budo amoosu. Ka m jụọ gị ebe amoosu. Ihe chọrọ bụ ka ije kpọta onye otu gị bụ amoosu ka ụnụ bịa jido m tụtụrụ m tipịa. Nneka, obi taka gị mmiri. Emere m ihe ọjọọ bịa lụrụ. Ewu Chineke woo. Ka ihe ọjọọ mere Nneka, ka ihe ọjọọ mere gị. Enwe chọrọ ịgwa gị taa. Site taa jiri chebe. Mụ onwe m na-eji kpọrọ nwaanyị ọzọ. Ee, and mụ ya eji aka nchọta ya. Gbaa anya mee ihe ọbụla m chọrọ ime. Lụọ ya, Nancy kwue ka ọ dị. Mmadụ apụ ime iche. Na mụ bụ onye ọbụla ụwa ya mie. M na-eji ngalaba amụọ nwe ya nọ. Nwaanyị atụrụ ime ọ mụrụ. Ọ tụrụkwa ime ọ mụrụ. Ọ tụrụ ọzọ ọ mụrụ. Nancy gwa gị ka ọ dị. Agwachakwana gị ihe m gwara gị. M na-eji iji aka m lụọ nwaanyị. Ịnwa anwa akwụsị m. Erie m gị ejire mmanụ. Chineke, ọ bụghị sọsọ fụ nwa Chineke mere m ebele, biko si. Nneka. Nne, nne, ndewo. Ndewo. Isizi akụ nkụ. Ndewo. Na ihe ahụhụ ihe m jiri ezu ọnụ ahụ. Ọsụsọ mụ na nne m. Mba nụ na ọ bụghị nke ọ na-azụ ma ọ bụghị nke nna ya. O? Nneka, ị ga-eje mgbata mbada efo mmiri ka ọ ṅụọ. Ka m n'ihi ekwu okwu. Ụtụ gị ọ dị ya? Ọ nwago na anyị ma maazị na mbada efo na anyị ka ọ ga-eji bịa ka ọ bịa ka ebe wara gị nkụ. Jee gbatara ya mmiri ka ọ ṅụọ, ka ị gbapụtaziri ya mmiri ka ọ ṅụọ. Mbada efo. Nke a na-agwụ gị ahụ na nke ahụ. Jee wetara ya mmiri. Ah. Ka ebe okwu a si. Mana kwụsị ife iji kpọọ m ka esi be nna m bịa ebe a ka ebe nwanne Nneka. Mana efe chukwu m na-enwe efe, mana enweghị ife. So ife iji kpọọ m nnọọ ka esi be nna m bịa ebe a bụ ka ebe nwanne Nneka nkụ. Hai! Ị ka ije bukọta na ngwongwo o, bịa bi bịa bidebe ya. Sọsọ gwa bịa fụọrọ Nneka n'anya. Ụdị aṅa nzukọ na aṅa mbọsị ọzọ. Enwere m ike ịgba nkịtị nye nne ọkwa ịfụrụ nke ikwu okwu bido Nneka. Ee? Ngwụrụ ọnụ ike atụwa ya isi, afọ n'isi, ọ dị ka ya abịa ka ị nara. So ichiche ụtụ ga-adị na ọ gbasara gị. Ichiche ụmụaka anyị ndị n'obodo anyị a, ụlọ ifo, obodo a ka ije efu. Isi ọ gbasara, ọ tọgodu m ntọ ya, ọ gbasara gị. Iti ya ọ ga-abakwa. Ee, ya baa ya tọ. Ọ bakwa ọ ga-atọkwa. Ee, ya tọ. Mmanụ ebe ahụ m ji agwa gị ya. Aka izu na mbọsị. Ọ kwa maka ndị bụ ezigbo ọyị m. Ka ego nke ọ gbasara gị. Mba na-efu. Ya ya anya ọkụ ka ị na-ewu. Mana ife akwa m ji ekwu ya. Akwa m ji ekwu ya. Ha. Ee. Nneka, ebe ọ na-arụ ọrụ ọfụma. Ọ na-atara ya ụtọ. Ya bụ ịga ka ọ nwụrụ na ọ tara ya ụtọ. Mana nke a ezuru m isi echi. Mba na-efo, mba na-efo. Nick. Mgbe ọbụla m bịara ebe a, ihu na-enwe niile, anaghị eme nke ihe eme. Na-ezukọ ike. Ha! Nne! Nnesko, nnesko. Ga na-ezu ike na. Nne daalụ, nne daalụ, nne daalụ. Ndị enyi gị onwe nchọ ka mụ na gị karịa. Achọrọ m ka mụ na gị biri. Ka nnụba gị. Ọ, biko ekwekwana ka ntị na-abụ n'ihe ị na-ekwu, biko. Nne, nwa ahụ bụ n'anya nke ukwuu, mme gị bụ egwu. Ka ịkwanụ mgbe mụ na gị na-abụ matara, iji wee sị na ị chọrọ ịlụ, ị ga-enyewu m nri? Mmenye ngwe, onye ịmazi nna m, ọ nna m bụ n'ọnọwu. Mmenye ngwe nne, nna m enye gị nri. Nna gị ka ị chekwubere. Ịnụta m, ị hapụrụ m nna gị. Nna gị a na-enye m. Na ọ bụ nọ na Atụ ka nna ama, ana m okwu ka m na-ekwu. Okwu ka ị na-ekwu. Ihe asụkwu na nna gị ya atụwakwụzi m nri. Mba, nụ m ekwuzi na nwa onye mụ na ya ekele. Biko gwa ya, mụ amaghị ihe ị na-akọ. Biko, biko. Mba na-efu, mba na-efu, mba na-efu. Hey! Hey! Mba, iko nsọ, akwa na iko n'ime ụlọ nsọ. Mba na-efu. Mba na-efu a na. Hey! Hey! Ị chọrọ ịnụ. Mba na-eso a na. Biko kwa, amabụkwa m ihe m ga-ekwu n'ihe a. Amakwa m na ọ ga-ekwekwa ikwe Mba omume. na-efu a na. Mba na-efu. N'ike aka nke isi, ọ ga-ekwu. Mgbe nne m bata ka m gwakwanụ nne m. Ọ dị nne m n'aka ikwu ihe ya eme. Tụwa dọ, akwa na ọfụma. Nne. Nesko, nesko. Nne daalụ. Mba na-efu. Anyị ga-abịa na. Mba na-efu. Nne. Anụ nọ. Nwa dị aka. Enwe ibidokwana. Mepee nke ị na-eri. Gịnị tosi ndị m akpịrị na? A metụghị akpịrị. Anyị nye m ka m taa na. N'elu ihe na alụ m na. Nwa dị akazi. Atụmatụ adị m akazi. Adị m akazi. Adị m akazi. Tabazie ya ataba. Adị m akazi. Wando. Nini ya na? Wone. Taa. Nwata bi onye. Tabiri na. Eche na ịma ihe mie. Mama fụtago n'anya. Fụtago n'anya. Mgbe ọbụla ehi na-abịa ofufe ma ọ bụ ịfụ n'anya. Ndị bi na-afụ n'anya. Ibidokwana ọzọ. Adị m anụzi ọgbụkwa okwu. Mepee ọnụ gị na. Nwuchi anya gị, mepee ọnụ gị. Mgbe m mepeziri ọnụ ịchọ ka ijiji banye m n'ọnụ ba. Mba. Nwụọ na adị m anụ. Ee, ọkụ ji eto m akpịrị na aṅụba na aṅụcha ya. Ọ bụ kwesịrị ịdị gị mma na adị m aga aṅụzi. Adị m aṅụ, inyezikwala m ya ọzọ, inyezikwala m ya ọzọ. Ọ mepe ọnụ gị na ka ọ banye. Hapụ m aka na adị m aṅụzi. Imepe ọnụ gị wee banye na. Ọ. Ọmụ nwa ahụ kwa aṅụ. Kwuchie edosa ebe ahụ. Thank you. Ngwa ngwa nye m. Nna, nna biko nụ, nna. Ee, Chineke biko leta nnukwu. Nna ya nọ n'ịgbọrọ m. Mba na-efu. Ka nna m. Ihe m ji kpọwa oku a, unu na-abụ bụ maka mkpesa nwunye gị kpesara m n'ụtụtụ taa. M wee sị ka ka mma dị n'ihe na-ekwu ihe a, ka m nụ na nne ntị. Ọ nyere m kpọrọ gị. Ee, nna m, kpụrụkpụta agbana n'ihu ehi. Ada, Mmiri nwansi. ị mara ihe ahụ ị bịa gwa m n'ụtụtụ, gwazie n'ihu ya. Asị m gị na nwa gị nwoke batara ụnyaahụ. Anọkwa m na-aza ụlọ, o wee jee lebata. Ihe na-ewu ya ewu amaghị m. Mana o doo m anya na ezigbo iwe na-ewu ya, ọ na-aba mba wee na-abata. Batalute. Nne anya ka mma na mmafụ Onye ọ na-ese ya na ya nyosie etu onwere onye mfu nwa echekwulie wee chụpụ ya sị ya kedu ihe na-ewu ya, kedu ihe ibe bụ nsogbu ya, ka onye ọ na-esere ya na ya onwe ya na ya nụrụ ọgụ n'ilo. O nwere ụdị ọnụ mmadụ na-akọ mmadụ di m na-akọfudoro m n'ọnụ ya. Ọ kọchasịala m ọnụ sị m na ya ji enụta agadi nwaanyị ka ọ mụtawara ya nwa nwa ọ mụtara na mmụọ ọgbọ m ụmụ ha bụ ha na-azụ ụlọ na mụnwa bụ ụtụtụ nza ụlọ, evi nza ụlọ, anyasị nza ụlọ, na m amụtara nwa. Mana o doro m anya na nwa a na-amụ amụ bụ n'aka Chineke ka o si abịa, na ọ bụrụ na ọkpụkpụ aka ka mmadụ ji amụ nwa na m aka amụtaghị ya. O nwere ọgbọ m ka ebu m ụzọ mụ nwa, mana onye Chineke nyere owere o wee sị na ya eje nụ nwaanyị ọzọ. Ebegidegokwu maka akwa ike nji ebe akwa agụgo m, ayọgidego nya biko ike nji ayọ biko agụgo m, nwee sị ka mkpesa kene gị ka ịchụgodi ọ bụla onwe ihe mmelie ka ọ gbaghara m, maka na m amara ihe mmelie wee tinyezie ya na nke na ọnya anụ nwaanyị ọzọ. Nefo, nna m, kenụrụ ihe nwunye gị kwuru? Ọkwụ ọtọ ka sịga. Ọ bụ eziokwu? Ihe ana m agọkwa ya agọ ma nọkwa be nọtara mbụ, ihe o kwuru bụ eziokwu. Kedu ka ị na-si mara na ụdị atapụrụta okwu dị etu a, okwu tụrụ ji jiri etu a ka nna ke gị kulitere gbubie gị na ọ dịkwa n'ere ụnụ kpakwọrọ onye n'ọkwa ọjị n'ebe dị ka o wee bụrụ ọnụ na-ekwu na eke nza na-ekwu n'oli akpụ? Nna m, olo lekwa ihe ike nyụrụ ka ụda bụ na-agba, lere ihe ike nyụrụ ka ụda bụ na-agba. Ọkwa ịbụ ofu nwa, mụ onwe m ofu nwa, ile anya na ezinụlọ a onwuru nwa ọzọ nwụrụ. Ee, ọ mgbe ngwuru anyị gwụ ncha ka ihe emeghe anya gị, ijikwa anya gị. Mụ onwe m ekwuo n'ihe mụ na nwaanyị ebie lele dị ọ sị na ya ọba lele nwaanyị amịa na m amịkpọ na m ka ọkpụkpụ. Ejekwa m buru nwaanyị a chekwa na-ebutere m ntị ko ama m na ihe mbụ bụ mpịọrọ ịvụnụ mpịọrọ ọga ya mma wee buru nwaanyị a chena ya mụta ke otu afọ ịbụọ ntọ nnọọ ise nwa dị afọ 10, nwa dị afọ 11 o bube nke tụpụrụ arịgharị. Biko mma nọbe nnọpịrị amụ nke na okwu omume, nke na okwu omume nna anyị. Ihe m kwuru bụ na nke a ya ekwe omume ekwone nna nna alụ nwaanyị ọzọ were ewu mụnye n'ọgbụrị na were ọgbụrị mụnye ewu ofu ife. O nweghị mgbe mma anwa anwa jee yọma nwaanyị anyị yọ na-achọ m ịlụbata nwaanyị ọzọ. Nwaanyị abakadị nwaanyị otu ọbụla nsị egwe anya nụrụ na ma kpọgbute nwaanyị ọzọ ilere m otu ọ dị ọzọ nwaanyị ọzọ abatakwara abata na ntị ikwu ya ka ọ dị. Mbarefu, na nna m, ọ bụ ezie ama na-eche mmadụ chere bụ onwe ya bụ otu ụbọchị ka o chere ya anụkwa mgbe si n'ihe ike nyụrụ ka ada bụ agbala ifuru ya. Ee, o doro m anya na onye otu anya ji isi ụgwọ ma na-eji ofu egbu anụ nọ n'ụlọ were ọfọ na-egbu anụ nọ n'ime ọhịa n'ụkwụ n'ọgbakọ akwa etu akwa nwa nwa n'oli ọ dị awa n'afa. Papa chere. Anyị kwesịrị ịkpa na ala kpa na ọfọ ka ọ bụrụ unu na-abụ nọ n'ọtụere ka o were kwe mee, maka na di na nwunye na-atụkwere etu abụọ bụ n'onwe. Ọ gwakwara gị nọọsị na ọya akpụ ịga m enyi ya nwaanyị, nwa enyi ya nwaanyị ka ọ bụ enyi ya nwaanyị. Ọ gwakwara gị ka ọ kpọtara m ndị a na-achọ ndị ha na-eri. Lee m anya ka m gwa gị mpa anọọzi m n'izu a. Ihe m chọrọ ịgba nwaanyị a bụ mụ lụtara ya, mụ ya ekwu nwaanyị a bụ agadi nwaanyị, ihe o ji amụ nwa agwụna apụọ na m mma nọ be m nọpịara amụ gị. Papa, ihe m na-ekwu kịta bụ na apụọ na m mma apụ. O rukwuo na nna gị na-agwa ama aka ụka ọ nọ n'ọzọ ma eji lụ nwaanyị ọzọ. Ihe erugo nke nwatakịrị ịgbagha m n'ebe mụ na ya na-akpa nkata bụ anụ ebubeghịzi ka amaghị etu esi abụ ifuru nwata a. Ikpikpe isi na ọnya mụrụ nwa mana isi nwa na-atụ ya egwu, mana ihe anyị ji eme bụ